right. Yeah, awesome. Sim anti chinazo biko. O were afia ị na-ele nchọ ka ibupụta ka ụwa niile malụ ka o si adị. So abịago m, and ọ bụkwa na ọ dịgo otu a na ịchọkwara ibupụta afia gị n'ije afia, make sure na ịkpọ m reach out to me. Just text him or on at 0706-048-5853 or on 0915-570-8347. Just send me IJE AFIA interested. If you want the message, man or for me. You go. So pick your number, I'll call you, I'll to you. I'll be choice in IJE AFIA can make or I'm needing Mali female, be nearly a notice earlier. But on at 0706 048-5853 more 0915-570-8347. All right, so I'm live on our YouTube page, ODENIGBO. Vote ODENIGBO. Then our YouTube channel, type of Vote ODENIGBO. Again, with them live and straight from the studio. So Hotel Sunshine, nebuptelani, something sweet, something palatable, delectable for this Valentine's Day. And again, today and tomorrow. So you have the opportunity to be in a Hotel Sunshine with your +1, with the lover of your life, with your yet to be the love of your life. So you're going to know now go in the game and with something for adults and with something for parents and with something for our elders. So naturally celebrate the love. How we brunch bloom buffet. Brunch bloom buffet. This event get package the same way for this event, but live performances, face painting, games and more, and we prizes to be won. So Valentine's Day, imagine they are now the ones giving. So why don't you make your way to Hotel Sunshine tomorrow for 15th February. Tomorrow Sunday, 15th February, from 12 to 4 p.m. The brunch bloom buffet gadi available for you. And then with prizes, adults get winning 20,000 naira, Omaka get winning 10,000 naira. So this is a family package for people cholo the affected and infected by the love and spread in a Hotel Sunshine today and tomorrow. The brunch bloom buffet, 15th February in Kebuechi Sunday, from 12 p.m. till 4 p.m. Again, with live performances, again with face painting, again with games. Now, for today for us, but love and laughter. Love and laughter. So they got perform both MC, OMC, comedy, Mr. Mouthpiece and Mr. IJE. And then Onyegano and on the wheels and steels of the DJing, but DJ Beloved. So today before love and laughter, bia chioche, bia wangole, bia like bukwa stand so we on the laughter and love gathered around the the auditorium, the hall, the environment, all the very important. Even I advise soon about you do that. All work and no play. All work and no play rather makes you a dull person. So today is the day to unleave your stress. All the very, very important. So I will need to partake in this love and laughter program for the Valentine's Day. Make sure that Nina ga Hotel Sunshine today. Chatana Hotel Sunshine, then plus C5 Presidential Road, Independence Layout, Enugu. My bohana 0909 900 230 0909 900 0230 more 0915 079 22175. How the love and laughter give feature MC Mouthpiece, MC Mr. OMC na MC Grandpa. So Obu partake, just make your way to Hotel Sunshine by 5 p.m. And that place is the place to be today. This package. This time around, just take your family to Hotel Sunshine today for the love and laughter, tomorrow for brunch bloom buffet. Onye ọzọ njikwa maka ya wee bịa today bụ Wine Press Trading Services Limited. So
Wine Press Trading Services Limited, nele everything panels of all sizes ranging from mono 200 watts to 680 watts. Ha na-ele Jinko solar panels, Canadian solar panels, Trina solar panels. Na-elekwa inverters of different types and sizes from 1 kilowatts to 30 kilowatts, single phase, three phase, hybrid transformer based. Ha na-elekwa batteries of different types and sizes, lithium batteries of different sizes, tubular batteries, dry cell batteries. Ha na-elekwa charge controllers of different sizes. Ha na-elekwa powered CCTV, solar powered CCTV cameras of different types. Ha na-elekwa solar power standing fan. Aga m na shop here 2 days ago. I saw a lot of persons there. You go see that no my phone name and no my phone azụ. So he was educating actually. I went for consultation and co. Nige meet me. So I saw a lot of people in a shop here yesterday. Rather day before yesterday on Thursday, and I was overjoyed. Obi me ma nwere so na nnọkọta ndị a na-anatakwa n'ego ndị a na-enye m ego ha nnọkọtakwa nsịkwanụ ka nje nene ya lee anya ịmago ka nje ka mfu ka o si adị ka mfu ka o si eme like Hotel Sunshine. I will be there today, so amara m ihe ji gị mụnwa. I work Monday to Saturday, so special events like this say pụọ apụ je na-ele anya. So meanwhile ịma na mmiri zo mana ọ bụ na ị charge your solar panels with the sun before the rain, you can make use of it now that power the out everywhere. I noticed him that an Independence layout niile nwere ọkụ yesterday. And I'm not the same video since one day. I don't know why. My area ọkụ adịrọ for 1 week. So solar is the best bet for now. Or solar but the best bet for now. Then as to Jen, you have to buy fuel. You can name it change neighbors again. So I don't know the joy dinner, all those things. So why don't you just rush now to Wine Press Trading Services Limited? Hang with solar generators, which is a good substitute for your generator, the normal gas generator. So hang with yakita anwa and oga power a whole apartment. It won't be like you are missing out on anything. Jerush na Wine Press Trading Services Limited ki make sure ni wete lufa. Ego gi kafa make sure na ọkụ dele gị na begi. Go. So branch office had in a shop 13 New Power Plaza by Ogui Road Police Station, shop 13 New Power Plaza by Ogui Police Station, or Obunicho Services Center Lagos, Hanokwana 58 Gospel Plaza, International Alaba International Market, Lagos. One at 0916 630 1384, 0916 630 1384, one at 0904 563 5425. Alright, so meje gba obere egwu nnachieta azụ gwakwa gị ndị nke fọlụnụ ka na ebe ụbọchị nke taa. Cheta ọ bụ na ị na-esonye m na IJE AFIA, ọ bụ na ị na-esonye m na IJE AFIA na Vote Odenigbo na YouTube channel anyị, daalụ sọ. Meskana na fogi daalụ. Follow my YouTube channel. Follow my YouTube channel. Subscribe to the YouTube channel. Thank you so much. God bless you. Aga na ebe ọbụla nna anacheta azụ ndewo. Now you been in every room, I waiting for my mind. I don't open my one more. I don't know no more. I want That's your bit. My love, oh my love, oh.
If I the house, no, chocolate. Hey, if I the oh, you not to no more. I rock on no more. I need your love. That's your I don't know you now no more. I rock on no more. I need your touch, you. That's your Ababa, Bosue. Eyi ọkụ si adị ọfịọtụbago charge abago ife emebego and obekwa na alụmalụ nọ na Volt 104.3 FM otu a ka o si adị. Ihe m chọrọ ịgwa gị nkịta anụ a bụ that na ọ bụrụ na ị wetebere afịa gị n'ije afịa make sure na imekibe plans this week. I nwere 5 days before Saturday. In fact, mụ ya echere gị till Friday. I nwere 5 days from today till Friday bụ gịnị 5 days. So ị kwesịrị ime go plans wefute ihe anyị ji eme ije afịa na Volt FM bụ 4,000 naira ọ gara ọnụ for afịa gị. So ị kwesịrị ime go plans every at least asọrọ gị weta ego 2 months ego 3 months just jishi ike kpakọnata ego 1 month ya bụ 4 Saturday ya 16,000 iweta ya n'ije afịa ka ị nwee ike tinye ozi gị na imago na people's mind ka ndị mmadụ buru afịa gị n'obi ka ị soro n'ife a na-alụ achọ suggest products a suggest ife ị na-ele ị bụrụ one of the 3 first names ga-agbata ndị mmadụ n'obi or even the only name ị mara ife ị na-alụ like this onye ọzọ wetara asị mba ka ejebe na nke wine price na ọ mara ife ọ na-eme ma mba ọma ha na ọma na-elekwa perfume and perfume ya na-adị mma. I rather buy quality with enough money than buy quantity with small money every day na repeat the process. So ọ ka gị ma all these products a na-ewetara gị n'ije afịa ịmago ọ ife kwesịrị ọ dịgo trusted and tested. So ebe ọbụla ị nọ make sure na ị na-emeki plans iweta ozi gị n'ije afịa. Ozi ọzọ mgbe ewetara gị si n'aka Ọma Perfumes.
ozi a si n'aka Oma Perfumes nọ n'Enugu na-ele perfumes online, and if ọ na-ele dịchaka Arabian perfumes, roll-ons, body spray, perspirants, Nigerian perfumes. Ịchọ ka ole ya alụ gị, ịchọ ka ọ recommend ya gị, ịchọ ka o mix ya gị, ọ nọkwa ya, everything ọ nọ na ya, as long as not perfume, as long as not something to do with otishishi, what I go your smell. Oma Perfumes got you covered. So again, when we are online na 0916-227-7243, 0916-227-7243. Isisi ọma maka, and like today m ga-apụ apụ, na agwa m na Godwin na-eme wedding, so I ga-anọ na the venue, and enwere choice anyway. So ozi esinaka Oma Perfumes, ịchọ inweta Oma Perfumes, kpọọ ya na 0916-227-7243, 0916-227-7243. Ịkpọọ ya ka onye gị perfumes n'ụbọchị nke taa. And the next person I get meet, I get jekwa ga-wetala anyị ozi today bụ Wine Press Trading Services Limited. Wine Press Trading Services Limited smooth zigalu na ozi meku no malo. No nele solar panels of all sizes ranging from mono 200 watts to 680 watts, Jinko solar panels, Canadian solar panels, Trina solar panels, and inverters of different types and sizes from 1 kilowatts to 30 kilowatts, single phase, 3-phase, hybrid, transformer based. On batteries of different types and sizes, lithium batteries of different types and sizes, tubular batteries, dry cell batteries. On charge controllers of different sizes. On solar powered CCTV cameras. On solar powered standing fan. Solar generator. Solar generator. It is what it is. What was sound goes where the generator. Malagini mezi. Solar be na charge here. And then you can have the progress of the charging. Cabron can you will see the progress of the charging. On but because the capacity the very high, and power your whole apartment with any of these products, rush now to Wine Press Trading Services Limited, shop Ferdinand, shop 13, New Power Plaza by Ogui Police Station, or Ijana 58 Gospel Plaza, Alaba International Market, Lagos. Nature, these services na Lagos. Today, make sure they allow the sun to pay your power bills. All these services are offered. Services like sales, nature go fine. Nature go ka email install fine. Nature go na kia ko install fine. Repairs on opania, consultation on opania. So anything nature was solar on onia. Ndewo aga na ebe ọbụla maka na nna anachite azụ. Mgbe nachetela azụ, ngwakwa gị ndị nke ọzọ njikwa maka ha wee bịa. Ịghọtago? Because otu a ka anyị ga-esi wee na-agbasa ozi. Ihe anyị nọ na ya bụ ozi ọma. Amụwa bụ Aunty Chinazọ nọkwa n'ime afịa. Nnachite azụ mee ka anyị malụ the next customer. Ndewo. Maybe it was
Shade. You didn't make me want to. Hello, Okozi Joseph. Thank you for joining me. I know that I for you. Noisy, tease me, tease me, tease me. Yeah. I know that I for you. I know that I for you. Mm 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 mm. Mm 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 mm. Mm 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 mm. Mm mm mm. Mm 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 mm. Mm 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 mm. Mm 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 mm. Yeah, I know I for you. I know that I for you. Squeeze me, squeeze me, squeeze me, baby.
Baby, I don't say so. Baby, I don't say too much.
Also, also. sonyere anyị na Vote 104.3 FM na mgbede ọbụla ma ọ gụọ elekere isii nke mgbede ị ga-anụ maka Tell a Friend. Onye nwanyị gọzie gị.
Yes, so get the info, you get ready info, you got what TJ. By the time election be next year again, I will be doing sit about fine at what TJ. You ought to go. So get the info, look for next election, no matter what to do. You ought to go. Rap one teaching us on I like a rap or just see my going. For some certain things ọ ga-abụ ibido mewesi ya na drop or some certain things mana ọ bụrụ ya bụkwa na nwa agadi amazịkwa agbanya bụ egwu ukwu aka m na-agbakwa egwu ukwu aka m dịkwa very very able and capable ịghọtago na ya bụ egwu mana etinyebe ego etinye ego kịta anụ a anyị amalụzi ya nke bụ nke anyị amalụ wọsọp amalụ na ma anyị elukwa na ya bụ isi mmiri ka a journey bido that I will not finish. Alright, so na chetago m azụ na Volt 104.3 FM. Ụmụnne m na ụmụnna m anyị nọ na Valentine's season. Anyị nọ na the season of love, the season of gifting, the season of sharing, the season of laughter. Onye melo Hotel Sunshine ji wewetala love and laughter n'ụbọchị nke taa by 5 p.m. and then na-amakwu ya ka ọkwa na-amakwu ya nnọọ ka ozi ka ị nwee ike jisie ike ebe ọbụla ị chọrọ ije kansụl ya kpọrọ your loved ones bịawa na Hotel Sunshine. Yes, more about teaching us just my full chest. We're still cancel that activity because some of them be man regrets it. You will not regret it. So how a lot of packages for us. How today, when tomorrow. But by 5 p.m. And then they got on the stage and on the wheels, but DJ Beloved, MC Mouthpiece, Mr. OMC, na MC Grandpa. Ndị a bụ ndị ga-entertain anyị chia eme ka anyị chịa ọchị. Ka anya bụ ife magon tension na pressure July na rifa fiber on our shoulder. Ka anyị hapụ ka anyị zinatago ya. Anyị zenati ya ka anyị kute ume. Anyị na-ata afụ too much n'obodo a. Anyị na-ata afụ and one thing bụ na o nwere ka ị ga-esi wetaba afọ ọmalụ ga-arụ. Ọ dịzị ka ọ na-ịdịrọ good, ọ na-ịdịrọ up, ọ na-ịdịrọ wired to be happy. As if now you were not created to be happy. No, everybody is created to be happy, but it's now left for you with the time, with the oge, make sure na imago na nya bụ ife. Ịghọtago na ị na-eje ewere onwe gị ụwa mgbede gị ọ na-adị very very important. So cheta na ozi nji wee bịa now bụ from Hotel Sunshine. Every stay a dares to smile. Oyibo ha. Just every stay is a reason to smile. You want to go? English. Every stay is a reason to smile. Valentine love and laughter. Ganesh Shele today by 5 p.m. na Hotel Sunshine. Ebe na di hotel ahụ eji lifta abịa. Ahụ ma nke a na-akpọ lifta abam lifta mbọsị a nsị Chineke mee Nigeria. All them very strange. Hapo abum agwa nke sị na ndị very old fashioned. Ọ bụ na ọ bụrụ na na-eje the last floor. Na na-eje the last floor, nchọ ije the paint house n'enu. No open floor ha. Mara aba lift ahụ maka chi. Mali step. Because why not?
But Hotel Sunshine were a very good premium executive environment, and just their standard, but the you just your family, jee na Hotel Sunshine today, jee love or jee laughter, jee fu onwe unu n'anya mmụọ. Ma tata bụ that time ị ga-ejibu ụgwọ onwe gị si ịtụ onwe gị aka n'obi si mba na ịfụnanya dị gị n'obi, meele ndị ụwa, mere ndị ụwa ihe ị ga-emenwuru fa, ịghọtago. So jee chịa ọchị, jee nwee aṅụrị, jekwe jee reassure onwe gị na ịfụnanya ka dị gị n'obi. Then ihe ị ga-eme expect bụ performance from MC comedy Mr. Mouthpiece and Mr. Ichie. Then on the wheels ga-abụ DJ Beloved. So let's select to go impeccable crafted cocktails. So ungang cocktails, smart chaps. Again with some things. Yes. Now the season of love, share, and laughter. And then you find brunch bloom buffet tomorrow. Brunch bloom buffet, which is tomorrow from 12 to 4 p.m. Again, with this time around, you're not buying, instead you are winning. You get win. Problem no more family with their husbands and wife. If a family win here 20,000 or man book on ife, except no na adro smart. Man, I'm known the child smart. So live performances, face painting, games, and more. Then a brunch bloom buffet tomorrow from 12 till 4 p.m. Chetana, their office, the opposite, rather their hotel, the opposite First Bank, na Presidential Road. First Bank is also, I think, 2 places Nime town. Oh, three. Ofu di na New Heaven, ofu di na roundabout Holy Ghost. Then this other one, nke anyị na-ekwuzi maka ya now, ebe this Hotel Sunshine dị bụ na opposite nke dịzi na Presidential Road. So ije ebe a na-ekwe ka the tall, very tall, beautiful building dị, which is the Hotel Sunshine. Kpọọ ha na 0909-9000230, 0909-9000230, more 0915-079-2175. All right, so ka a na-emekwa nke a ka a na-emekwa ọzọ, ịghọtago, enye ndị ebe enye ndị ebe a na-anachita azụ because enyi dị mekpọcha ka ha wee pụta wee bịakwa ndewo. Kpim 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 kpim. Anya ihe anyị akpụrụ efi, anyị akpụrụ efi. Men don't show face. Men don't show face. That's all ya. That's all ya. Hey, that be cha. Jikelekwe, gịnị na-eme? Jikelekwe, gịnị na-afịa? Anyị akpụrụ efi. Aja n'ifu n'ogo anyị akpụrụ efi.
Mm-hmm. Mm-hmm. Okay, tomorrow na London. I'm not gonna look at it. Nobody active.
oyi na-atụ m o, adaọkụ na-elenụ m o, ada na-atụ ya ọrụ ọkụ na-elenụ m o, anyị dị atụ ọchị ya. I need your touch, you.